Ekene, good afternoon. Ke Kaime. Jealous. Ring of envy. Yeah.
ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi oto dị Jesu, taata bụ ụka nke ịbụọ n'oge Lent, oge ncheta ahụhụ Kristi. Anyị na-achụ aja misa maka mgbake ọsịsọ na ahụ ọnwụ nke Dikin Okafọ ụzọ igwe. Ka anyị natazi isi atiekuzi mkpa ndị ọzọ ka aka mkpa anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, i nyere anyị iwu ka anyị na-ege ntị n'onu nke nwa gị ị hụrụ n'anya. Were okwu gị meghee obi anyị ka anyị chọta ụzọ nke otito gị, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Chineke kpọbatara Abraham ezi wee sị ya, lee anya na mbara igwe ka ị gụọ kpakpando niile ọnụ, ma ọ bụrụ na ị nwere ike. Otu ahụ ka mkpụrụ gị ga-adị. Abraham tụkwasịrị okwukwe n'onye nwe anyị, onye gụnyere ya n'onye ezi omume. Ọ gwara Abraham sị, abụ m di nwenu, onye si n'ụra nke Kalida kpọpụta gị ka ị nweta ala nke a. Abraham aza sị, onye nwe m Chineke, olee ka m ga-esi mara na aga m enweta ya? Chineke aza ya, wetara m otu nwa ehi gbara afọ 3, otu ewu gbara afọ 3, otu ebulu gbara afọ 3, otu nduru na otu nwa kpalakuku. O wetara ya ihe ndị a niile, bịa kpọwa nke ọbụla n'ime ha ụzọ abụọ, dota ọkara n'otu akụkụ, ma dotakwa ọkara nke ọzọ n'akụkụ nke ọzọ ebe o chere ọkara nke mbụ ihu. Ma ọ kpọwaghị nnụnụ abụọ ahụ. Nnụnụ na-eri anụ fedara iri ozu anụ ahụ, mana Abraham chọfụrụ ha. Mgbe anyanwụ na-adakpu, Abraham arahụ ụra miri emi. Oke ụjọ jidere ya. Mgbe anyanwụ dachara, ọchịchịrị agbachie ebe niile, Abraham hụrụ ite na-akwụ anwụrụ ọkụ na ọwa na-enwu ọkụ ka ha si n'etiti
ibe anụ ndị ahụ na-agafe. N'ụbọchị ahụ ka Onyenwe anyị Ebram gbara ndụ. Na ọgbụgba ndụ ha, Chineke gwara Ebram sị, mkpụrụ gị ka m ga-enye ala nke a, site n'osimiri Ijipt ruo na nnukwu osimiri nke ọzọ. Okwu nke osebruwa. Di nwenụ, ịbụ ihe m na enyemaka m. Di nwenụ bụ ihe m na enyemaka m, onye ka m ga-atụrụ egwu? Di nwenụ bụ ebe obibi siri ike nke ndụ m, onye ka m ga-agbara ọsọ? Onye nwe m, nụrụ olu mgbe m kpọrọ gị, mee ebere zaa m oku. Ọ bụ gị ka obi m na-ekwupụta sị, chọọ ihu ya. Onye nwe m, ihu gị ka m na-achọ, ezonahụkwala m ihu gị, ejikwala iwe chụpụ odibo gị, gị bụ enyemaka m. Ekwere m na aga m ahụ obiọma Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Chekwube na ya, jisie ya ike, obi sie gị ike. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipi. Ụmụnna m, bụrụ n'otu n'iṅomi ụkpụrụ m tọrọ unu, na-eṅominụ ndị na-ebi ụdị ndụ ahụ anyị biri. Mụrụ n'ihe n'aka ha, otu unu si mụrụ ihe n'aka anyị. Agwala m unu ihe a ugboro ugboro n'oge gara aga, ma taa ebu m anya mmiri n'anya na-agwakwa ya unu ọzọ, na enwere ọtụtụ mmadụ ndị na-ebi ụdị ndụ na-egosi na ha bụ ndị iro nke obe Kristi. Ịla n'iyi bụ ihe dị n'akara aka ndị dị otu a. Ha jiri erimeri mere chi ha. Ihe kwesịrị ime ha ihere ka ha ji etu ọnụ. Ha na-atụkwasị uche naanị n'ihe nke ụwa. Ma nke eji mara anyị bụ na eluigwe bụ obodo anyị. Ọ bụ n'eluigwe ka onye nzọpụta ahụ anyị na-atụ anya ya bụ Onyenwe anyị Jesu Kristi ga-esi abịa. Ọ ga-agbanwe ahụ anyị nke ya dị nkịrịnka ka o nwere oyiyi ọhụrụ dịka ahụ ya nke dị ebube. Ike ọ ga-eji eme nke a bụkwa otu ike ahụ o nwere iji mee ka ụwa dum nọrọ n'okpuru ọchịchị ya. Ya mere ụmụnna m hụrụ n'anya, ndị enyi m ọma, kwụrụ n'oche na okwukwe siri ike n'ime Onyenwe anyị. Agụụ unu na-agụsi m ike mgbe ọbụla. Unu bụ ndị m ji eme ọnụ, na aṅụrị m n'okpueze m. Okwu ka osebruwa.
si n'urukpu igwe dasị, onye a bụ nwa m hụrụ n'anya, geenụ ya ntị. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma asọ nke Luku dere. Otito dịrị gị, dị nwe n'anyị. Jesu kpọrọ Pita na Jọn na James rigoro n'elu ugwu ikpe ekpere. Mgbe ọ nọ na-ekpe ekpere, ọdịdị ihu ya gbanwere, uwe ya nwupụrụ ọcha, ọ chara nnọọ vaa chakarịa ihe ọcha ọbụla anya mmadụ ahụ nụrụ. Na mberede, mmadụ abụọ bịara na-akpanyere ya nkata. Ndị ahụ bụ Moses na Elijah, ndị siri na mmụọ pụta ìhè na ebube. Ha na Jesu na-akparịta ụka maka ụla ya, nke gaje imezu na Jerusalem. Nnukwu ụra ji Pita na ndị ya na ha nọ, ma ha jisiri ike mụrụ anya wee hụ ebube Jesu, hụkwa mmadụ abụọ ndị ahụ ya na ha guzoro. O wee ruo mgbe mmadụ abụọ ahụ na-ahapụ, Pita sị Jesu, Nna anyị ukwu, ọ dị mma ka anyị nọrọ ebe a, ka anyị wuo ụlọ ikwu atọ, otu dịrị gị, otu adịrị Moses, otu adịkwara Elijah. Ma Pita amaghị ihe ọ na-ekwu ekwu. Mgbe ọ na-ekwu ihe a, igwe ojii bịara kpuchie ha. Oke egwu jidere ha, ma otu onu siri n'igwe ojii tie sị, onye a bụ nwa m, onye ahụ m hụrụ m ghọtara aghọta, nụrụ n'onu ya. Mgbe onu ahụ kwụsịrị, naanị Jesu ka a hụrụ, ma ụmụazụ kpuchiri ọnụ ha. N'oge ahụ, ha akọrọghị onye ọbụla akụkọ ọbụla banyere ihe ha hụrụ. N'oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Amen. Nke a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya dị m ezi mma. Ma gịnị? Geenụ ya ntị. N'ụka gara aga ka a kọrọ anyị Jesu ka e mesịrị ya mmiri Chukwu n'osimiri Jọdan. Mmụọ ozi ka mmụọ nsọ Chineke duru ya baa n'ọzara. Ọ ga-duo ọnụ ma ọpịpịa 40 days and 40 nights in prayer and fasting. Mesia na-apụta, ekwensu wee nwaa ya ọnwụnwa, nwasịa ya ọnwụnwa. O nwetara ya, sị ka ọ dịbagodi. From there tata wee na-akọrọ anyị ka Jesu si wee kpọrọzie ụmụazụ ya wee gaa n'elu ugwu ikpe ekpere. O wee nọ n'iru fa wee gbanwee, wee gosi ebube ya, ebube nke a kwadoro Jesu onye ndu anyị na ụdị mmadụ ọ bụ na ndị ya na ya so
ndị ga-abụ ndị nke ya. Anyị na-anya ya bụ nwoghe n'elu ugwu Jesu nwoghara abụrụ jos ife nkịtị, mana anyị ga-echọpụta na akụkọ gbasara nwoghe a na-eso mgbe Pita kwupụtachara. Jesu na-ajụ ha, onye ka a na-asị na nwa nke mmadụ bụ? Onye zukọ unu na-asị na mbụ? Pita wee kwupụta na ịbụ Jesu nwa nke Chukwu dị ndụ, ọkwa ya? Ka ọ gbachara aka ebe afọ onye Jesu bụ, Jesu wee kọwara ha ife nyanwa gaji ịbụ nwa nke mmadụ ga-ata afụfụ, a ga-egbu ya, a ga-eme ya akaje, ndị a ga-ajụ ya, mee ya, mana emesịa n'ụbọchị nke atọ ọ ga-esi n'ọnwụ wee mee gịnị? Wee kunie. Luke 9:22. Ọ ka a kọsịrị akụkọ ife mkpughe ndị a o kpughechara ụmụazị ya, mana ụmụazị aghọtara ihe ọ na-akọ, maka na ifefe gbasara Mesaya, onye ga-abịa zọpụta ha n'aka ndị ilo ha, dị iche n'ife Jesu na-akọ. Jesu na-akọ akụkọ maka ịta afụ nwụọ ọnwụ. Ọ bụrụ na ọ tazie afụ nwụọ ọnwụ, kedụzi onye ga-azọpụta ha? So o kwechara fa nghọta. Ọ n'ime mgbagwoju anya ka Jesu nọ wee chọọ ịkụziri fa na ikpughere fa ihe ga-eme ka afụfụ ahụ ọ gaje ịta ghara ịbụ ihe mberede nye ha, nya disappointment. O nwere ihe bụ na ị na-atụ anya ka mmaatụ, o nwere onye asị bidoro ụka ọfụ, so mgbe aha ọ bịa n'ụlọ ụka sị na bishọp na-abịa ime confirmation, ewee na-ekwe na nnukwu ụkọchukwu, na nnukwu ụkọchukwu. Nyanwa na onwe ya amaghị ihe bụ nnukwu ụkọchukwu, ochie nọ by size. So mgbe ha na-ekwezi na nnukwu ụkọchukwu enezi anya fụ ote ka ọ na-agbagota, ọ sị hei, chezi nnukwu ụkọchukwu na obere ụkọchukwu. So onye ọ fụrụ bụrụ obere mmadụ, mana ndịkwa ya na-ekwe na gịnị? Na nnukwu ụkọchukwu. Ọ gbagwojuo ya anya, ọ ghọtara ihe a na-akọ. So that was the confusion ndị ụmụazụ nwere. Mesaya na-enwu ọnwụ. So ọ bụrụzia na mgbe afọ ọ ga-abịazi na mmezu, because a sị na ya na Moses na Elijah wee kpaa nkata maka ụna ya nke ga-abịa na mmezu n'ebe na Jerusalem. So no ihe gbasara his mission nke gbadoro ụkwụ n'afụfụ ọ ga-ata na ọnwụ ọ ga-anwụ, wee sizie ya n'ọnwụ wee mee gịnị? Wee kunita. Ka ndị ụmụazụ wee bụrụ witness of ihe na-emenụ, ka ọ ga-abụ mgbe ọ ga-emezu ka fasị ewuo n'okwukwere. Anyị ga-echeta na Moses na Elijah nwere ihe ha bụ n'ọnọdụ ndị Israel. Moses for the law and Elijah for the gịnị? Prophet. So fana abụọ make up the gịnị? Old Testament agba ochie, the law and the gịnị? Prophet. And then ha wee bịakwute Jesu, ife ọ na-egosi bụ na the law and the prophet of the old, or prophecy of the old, be fulfilled in the person of gịnị? Christ. So ọ bụrụ na Jesu abịara, ịma na ebe afọ ka ha mee gịnị? Ka ha jedebe. So he is the fulfillment. In Christ you find the fulfillment of the law and the prophet. And ọ ya ka o ji ọgbagwoju ya na mgbe fa bịaziri akpasịa ife niile a, they disappeared. Okwu wee daa wee sị, onye a bụ nwa m fụrụ n'anya, onye m ji aka nhọrọ, mee gịnị? Geenụ ya ntị. So he is now the new law and the prophecy fulfilled in your midst. So ụmụazụ ya na ha nọ dịka Luke kọwara anyị, ụra na-atụfa mgbe ife na-eme, mana mgbe fa mụpeziri anya, fa wee fụzie ebube Chineke. Nyanwa nwekwara ife ọ na-akụziri anyị, maka na mgbe ụra na-atụfa fa ghọtara ife na-eme, fa amara ihe na-aga, mana mgbe fa mụrụ anya ka fa ghọtara ife na-aga, fụzie ebe Chineke. Pita wee sị na ọ kakwa mma ka ha nọrọzie ebe a nọ na-emezi nkọgheri. Ọ kazi mma ka ha nọrọ ebe a sị lụọ ofu ụlọ maka gị, fụ Moses nke ọzọ Elijah.
mana o nwere ife ọ na-echetara anyị na oge ụfọdụ anyị na-anọ n'ụla nke njem ịdị asọ, spiritual slumber. We sleep spiritually. And mgbe anyị nọ n'ụra anyị anaghị amụ ihe na-emenụ. Ọ nọ kịta anyị na-abịa na Eucharistia dị asọ every Sunday aka amụ asị mechaa na ịnọrọ in that spiritual slumber, you will not understand the mystery going on the altar. Ị na-anata ahụ n'ọbara Kristi, ị mara ife ị na-eme ife na ị jọs na-eme ya na ndị ọzọ na-eme gịnị na-eme. Ị gbala aka bịa, gbala aka mee gịnị na ndị Igbo asị na ebi isoro ndị hụbere ede mụrụ anya abalị, chifo ha eribe ede, gị nwe akwụrụkwa ọnụ na-eme gịnị na-akpagharị. And this is the time for us to wake from gịnị sleep, so that we experience that glory nke Paul dasọ si na anya afụ nrọ ntị anụrọ ka o ji abata n'ime ojiche mmadụ ife Chukwu mee gịnị kwadoro ndị fụrụ ya n'anya. And ọ mfupere ka Peter hafụrụ ya, Peter wee kọghịribe akọghịribe ka ezie ka ọ ga-adị ma ọ pụtazie na gịnị n'uju ya. You can imagine ọ batabụghọ n'oche mmadụ ife Chukwu kwadoro ndị fụrụ ya n'anya. And ọ ya ga-emezi ka obi sie ụmụazụ ike mgbe fa ga-ebidozi ịgabiga afụfụ n'ụwa n'onwe fa, maka na nke Jesu na-akọ maka nyanwa ka na-agbagwoju fa anya. How much more mgbe fa na onwe ha ga-ebidozi ya ịdabazi ịṅụzi iko onunwa Jesu na onwe ya na-aṅụ na-akwado ịṅụ. And all ground ka akwadokwazịara anyị nwa ka okwukwe anyị wee sie ike mgbe anyị ga-asonyekwazi na nzọụkwụ Jesu kụziri anyị wee sị anyị, ọ bụrụ na ị chọrọ ịbụ onye ga-eso ụzọ ma ị ga-ajụ onwe gị bụrụ obe gị mee gịnị sobe m. Ọ bụrụ na ọ bụghọ okwukwe na olileanya maka otito onunwa, ọtụtụ n'ime anyị ga-eme gịnị ga-adapụsị n'ụzọ. Ọ maka na anyị ma na o nwere ebe a na-eje and o nwere ife na-eche anyị ka Pọl dị asọ sị na akwadoro ndị ga-agbagide ya ọsọ wee mee gịnị wee ruo n'isi njedebe. That all the experiences anyị na-enwe n'afụfụ na ihe ndị ọzọ chere anyị aka mgba abụ purification, nke a na-purify gold in a furnace so that ebubie wee mee gịnị wee chawapụta n'uju ya. And anyị ga-amata na transfiguration a na-ekwu maka asị na ihu ya agbanwee, ahụ uwe ya na-egbuka dị n'ọcha. Encounter with God will leave its mark on you. Onwere onye na-eje Chineke nso. Icheta mgbe Moses na onwe ya na mere encounter God ndị n'ugwu, ndị ụmụ Israel enenwuozi anya ewekwa akwa mgbochi ọkụ ya, so that ha ga na-enezi ya, maka na ha na-enye anya ọ na-eme gịnị ọ na-akọnwụsịfe anya. So that is an explanation or nkọwa na the presence of God manifested by the cloud that covered them bụ na Jesu na nna ya na-eme gịnị na-akpa nkata. And that is the same experience anyị ga-eji anya mmụọ anyị wee na-afụ whenever we encounter Christ in prayer or God in prayer, especially in the Eucharist. So ụmụnne nna Chineke, ihe mmemme transfiguration anyị na-eme tata every second Sunday of Lent na-echetala anyị otito nke Chineke na-ekpupela anyị maka ndị fụrụ ya n'anya, wee na-akpọzi anyị oku ka obi anyị na okwukwe anyị sie ike n'ebe o mee gịnị n'ebe ọ nọ, ka obi ghara ịlọ anyị mmiri, ka anyị ghara inwe nkoropụ obi na njem na ọsọ eluigwe nke anyị na-eme gịnị ka anyị na-agba. Sometimes ị nwere ike na-agabiga ọtụtụ ife in the journey. Do not lose hope, because na ife dị n'ihu mee gịnị ka ọ na-ahụ mgbe ụfọdụ anyị necha anya ife ụmụ young boys and youth anyị na-agabiga ebe a na-achọ ka enweta ife afọ ya eri. Asụ na ụfọdụ na-aga na desert, ụfọdụ nwụcha ma mmiri ha nyụrụ,
ụfọdụ n'ime anyị makwa ka ha si wee jegide ruo obodo a ma ife agabiga wee bifo ma ndị ka na-agabiga na ịfụ kedu ife kpatara ndị mmadụ ikachi obi agabiga ife niile a maka na ọ ma na o megide ya sọsidi ya na nke dị n'iru ume gịnị ka o ife ọ na-egwa anyị simple in a simple terms and definition na nke dị n'ihu ụka dị afọ ka anyị ghara inwe gịnị nkoropụ obi. Ine anya n'ife ọgụ nke mbụ Chineke na ọgba ndụ ya na Abraham gbara o gosi ya ka ụmụ ya ga-eme gịnị ga ha akụ na-esi obi ike ande mgbe ọ fụdo ife akwadoro ya ma ọ bụrụ na ọ kwugidesi ike na agbamndụ ụnụnwa Moses eme gịnị akwugidesi ike andọ ya ka o ji bụrụ nna anyị na gịnị na okwukwe maka na o nwere olileanya. And Paul dị asọ n'ife ọgụ nke abụọ wee na-asị anyị ka okwukwe anyị sie ike na njem anyị na-eje ka anyị ghara ị na-agba ọsọ n'ihu na-ene anya gịnị n'azụ. So ụmụnne nna Chineke, anyị na-ekene Chineke na ogolo o nyere anyị isonye na njem lenti nke afọ ọnụnwa. Anyị na-ayị ka o nyere anyị aka ka anyị ghara ịda mba n'okwukwe, ka anyị ghara ịlahụ ụla nke okwukwe. Ụla nke okwukwe bụ ịda mba na njem anyị na-eje ma ekpere ma imezi omume ịlụ ezi ọrụ. Anyị ma na lenti ya bụ fasting, prayer and gịnị almsgiving bụ ogidi na-atọ pila ji ya na ka anyị gbaa mbọ fụ na o nwere ife anyị ji emepụta n'ime oge nwa wee kwadowe anyị ọfụma ka anyị wee sonye na ebube nke mbilite n'ọnwụ Kristi na Ista nke ga-edunyezi anyị n'olileanya ka ebube ya afọ ga-abịa n'uju mgbe ụwa gasị site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwu anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụ, ọ nwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye a na-amakwu okwu. Ekwe na otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ekpere nke ndị kwenụ. Chineke nna kpughere anyị ebube nke ọ kwadoro ndị hụrụ ma n'onu gee okwu nwa ya ntị, ka anyị werezie okwukwe na olileanya maka otito ya anụnwa kpọkuo ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịtọ. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị.
dị nwe n'anyị nụrụ arịrịọ anyị. Inwe na-arụrụ arịrịọ anyị ka anyị chetakwazị nwanne anyị Dikin Okafọ Ụzọigwe na-ayọ Chineke ka o nye ya ọgwụgwọ nsọ ọsịsọ na arụ mgbu. Anyị arịọ biko dị nwenụ ka anyị tinyezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Yọkwazi amara ime ka anyị na-ege ntị n'okwu ya nke nwa ya ọ fụrụ n'anya site n'ime uche ya mgbe niile. Chineke nna pụrụ ime ife niile na ọnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ihi obiọma gị na site n'ayọ nke nna anyị dị asọ Maria, biko meere anyị ihe niile nke ajọ omume a na-arịọ site na Kristi dị nwe anyị. Yọbanụ ụmụnna m ka aja m unu na-achụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nọ. Onye nwe anyị biko mee ka aja nke a wụchapụ anyị njọ anyị, ka anyị bụ ndị kwere na gị were ahụ na mkpụrụ obi edoro nsọ mee emume nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Onye nwe anyị nọnyere unu.
wenite n'obi enu ka anyị ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, n'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na grasia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a, anyị na-eso igwe n'ụma niile nke n'igwe na-eto ebugo oge niile na ukwe na-asị: nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọgide onyinye ndị a nsọ si n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị: nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị: nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ọbara ka anyị kwupụta na ife omike okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa site n'ọnwụ gị, o Kristi, ruo mgbe ị ga-abịa ọzọ.
nna na ncheta nke ọnwụ na mmalite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị aja nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịbụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ nanata ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Ọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị, biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl na ndị nsọ gị niile, St. Fortunata ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna ka were ekpere na nzọpụta guziri anyị wee kpọkuo Chukwu Nna na anyị nọ n'eluigwe, ka o tozuru afa gị, ka ọchịchị gị ya, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị ahụ, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara mmehie anyị, ekwela ka anyị kwenye anyị. Zọpụta anyị na-arịọ gị osogbu a na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na nje oge niile, anyị ụgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachikwa nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama na-ekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bee dị ndụ na-achị ebe ebe. Udo nke osogbu adịrị unu mgbe niile. Nyerịta na ọnwụ na ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-edinwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke, dị nwenụ etesu nke ịbata n'ime ụlọ ụlọ asọsọ na obi ga-adị.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị bụ ndị natara ihe omimi nke otito gị nwere afọ ojuju. Anyị na-ekene gị n'ihi na ibidola n'ụwa a were ya nyebe anyị oke nke anyị ga-eketa n'ala eze n'igwe. Biko nara ekene nke anyị na-enye gị site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Biko, special collection to help the parish offset the higher energy and fuel cost. Onye ọbụla na-efeel here na pocket here. The parish nakwa feel here too. So, generous donation. Chikadibe announce. We invite all our youth to join Youth Mass every third Sunday of the month, 9 a.m. Mass. Teenagers 12 and older are welcome. The Lenten fasting and abstinence regulation can be found in the bulletin. The bulletin is at the back. Please join us as we celebrate Mass, followed by Way of the Cross every Friday during Lent, 8 a.m. and 7:30 p.m. They are both bilingual. Anyone requesting Mass, please make your intention to the rectory with your stipend 2 weeks in advance. Religious article is still up for sales. I get obere nzukọ next week. Just brief nzukọ na parking lot. And as I announced before, last year and this year, we're taking collections for the Kinsile Anyanwụ event, Onyeji Okunye Solomon, as we used to do. Unu manatata bụ second Sunday of March, and ụmụ niile, most of them yi suit biokata. So all their day, they will come for blessing, Father. Ndị nwoke, wagoten for blessing. Mama. Basket. Mama onye anyị imela. Mama onye anyị. Mama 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 onye anyị Mama onye
enyemaka anyị dị n'afọ onye nwe anyị. Osebo anụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, onye afọ ọma na onye ebere, anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka ndụ i nyere anyị. N'ụzọ pụrụ iche ka anyị na-ekene gị n'isi ndị nna anyị na onyinye nke i nyere ha ịbụ nna na ezinụlọ dị iche iche. Anyị na-ayọ ka ịgbatị aka gị dị nsọ, gọzie ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie okpo ofufu na mbọ ha na-agba, gọzie aka ọlụ ha ka ọ na-amịta mkpụrụ, ka site na ya na-afụtakwa ịdị mma gị. Nye ha ezi amamihe dịka i nyere eze Solomon iji wee na-enekwata ezinụlọ i nyere ha anya. Nye ha ike dịka i nyere Samson ka ike ghara igbu ha n'ọrụ nke ha na-alụ. Onye nwe Chineke, anyị na-ayọ ka ị gbawanye okwukwe ha nwee n'ebe ị nọ, ka ọ ga-abụ ha fesia gị nke ọma n'ụwa, ka ha nwee ike iso nwetakwa otito nke ebube gị na alaeze gị mgbe ụwa gasịrị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke ji ike niile si n'ayọ nke nna anyị dị asọ gọzie, chekwaa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodiri Jesu. Otodiri Jesu. We want to thank everybody that came out on Saturday for the funeral mass of our late sister Felicia Chukwura. Chukwuga Gozuno. And we want to thank especially in a special way the women of the parish for their free will donation to the family and those that also donated, that was anchored by our Christian mother, Chukwu Gozie unu, akponu si weputia. The family appreciates in Jesus' name. Enemanya from John Arungwa, Onatago Nono. Ọ dị ka a na-afa abata ofu ofu ọfọ nwa obere ihe onye ọbụla abatacha onye ije nnọọ ekpere anyị na-awụ Chineke dị egwu. Enwe ndị nwe birthdays today. Birthdays. Nwa Ugoezema. The Lord be upon you. May the blessings of the Lord be upon you. In the name. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. Ugo emechazi ya n'ikwu ebe anyị na-eje. Anniversaries, enwe anniversary. No anniversary. Otodiri Jesu. Otodiri Jesu. Father Dalo. Okay. Onye birthday bịa na ka efe gị mmiri nsọ. Bịa ka efe gị mmiri nsọ.
ha soro ya bịa nsogbu adịrọ. Stand there. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Oseba nụrụ arịrịọ anyị. Oseba nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka ndụ, na-ekene gị maka ahụike, na-ekene gị maka onyinye nke ezinụlọ n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene gị n'isi nwanne anyị nwaanyị nọ n'iru anyị ugbu a n'iru ọta gị, onye na-eme mmemme icheta ụbọchị ọmụmụ ya n'ime izu ụka ma ọ bụ tata. Anyị na-ayọ ka ị gọzie ya, gbawanyere ya ndụ n'enu ndụ, ahụike n'enu ahụike, aga n'ihu n'enu aga n'ihu. Gọzikwazị ezinụlọ o si na ya pụta, nye ihe akụ aka ihe nwe iji wee na-elekọta ndụ ọnụnwe i nyere nwatakịrị anya. Anyị na-ayọ gị ka ị nọnyere ya, nye ya amara gị na uju, ka ọ baara ezinụlọ uru, baara ụka uru, baara obodo uru, mee ka ọ bụrụ nwatakịrị a ga-eji na amatụ n'ọdịnihu. Anyị na-ayọ gị kwugidesi okwe o nwere n'ebe ị nọ, ka o sie ike bụrụ akwa akwụrụ, ka ọ ga-abụ ofesikwa azụ gị nke ọma n'ụwa, ka o soro binyere gị na anyị eze gị n'ụwa ọzọ site na Kristi dị nwe anyị. Ka Chineke ji ike niile gọzie, chekwa ma nọnyere unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Praise the Lord. Amen. I mụọ ka ọ na-adị ịgbọgọ ihe gbara mmadụ ahụ. Ana m ekene anyị niile maka iwepụta ohere wee bịa sonye na aja ise a. Anyị na-ayọ Chineke ka ọ gọzie unu, gọzie izu ụka anụnwa, ka ọ maara unu mma, baara unu uru site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ike niile gọzie ma chekwaba unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsigo, ka anyị nabanụ n'udo.